onye ọbụla ma nke ọma na ihe siri ike n'ala Naịjirịa mana onye jikwe n'aka ya were gbuo onwe ya. Otu nwoke nke anyị amatabeghị onye ọ bụ eburugo onwe ya ma tụnye na nnukwu mmiri dị na Lagos nke a na-akpọ Lagos Lagoon dị na ala Lekki Ikoyi Bridge. Ihe nke a mere n'ụbọchị Tuzdee mkpụrụ ụbọchị 8 nke ọnwa Ọgọst anyị nọ n'ime ya. Ndị ọ bụ ọlụ ha ịgụpụta onye nke danyere na mmiri abịara n'ebe ya bụ ihe mere werezie na-agba mbọ otu ike kwere ha iji hụ na ha gụpụtara ahụ ya na mmiri. Ogbu onye akpa ntị jizi ohere a were na-asị ndị mmadụ biko unu ekolapụzi n'obi unu gbasara ajọ ọchịchị nchigbu nke a na-achị n'ala Naịjirịa maka na onye ọbụla nọ ndụ nwekwaziri olileanya na otu ụbọchị na ihe ga-adịrịrị mma. Something you chop for that, take something, now push it to your early grave. Wait till be that. No high, give up the highs like that. Maybe my money be that too. Maybe my money be that. Which kind of life be this one? You know? You see the guy just jump inside the water. Oh, I don't know. You don't see. Ndị omebe iwu nke Naịjirịa enyochachala ndị niile Tinubu họpụtara bụ ndị nke ga-enyere ya aka n'ọchịchị ya nke a na-akpọ ministerial appointment n'onu ndị iti. N'ime ya bụ mmadụ 48 Tinubu họpụtara bụ ndị nke ga-enyere ya aka. Ndị omebe iwu enenesiala mmadụ niile ndị ahụ were sị na ha enehepụtaghị ezigbo ihe n'ebe mmadụ 3 n'ime ha nọ. Mmadụ 3 ndị ahụ gụnyere El-Rufai aka nke chịburu Kaduna steeti, onye ọzọ bụ Stella Okotete nakwa Abubakar Sani. Mana anyị mara nke ọma ka akụkọ Naịjirịa si ada. Ị nwere ike iteta ụla echi gị na-anụzi na mmadụ 3 ndị a abụrụgo ndị echi n'azụ wee wunyekwa n'ime ọrụ nke ekwuru. Ndị uwe ojii nke Lagos steeti anwụchiela otu nwaanyị gbara afọ 44 maka na o ji obere nwa nwanne ya nwaanyị onye nke gbara afọ 10 were na-ebupụ ọgwụ ike nke a na-akpọ kolado, ma ịchọkwazieri ị nwere ike ịkpọ ya mkpụrụ mmiri. Ndị uwe ojii kpụgharịrị ya wụ nwaanyị n'ihu ndị nta akụkọ nke dị na Ikeja, Lagos. Ndị onyokomite anyị mere ka anyị mata na otu esiri wee jide ya bụ nwaanyị bụ na ndị uwe ojii hụrụ obere nwatakịrị nke na-agagharị otu ebe dịka ozu na-akwaghị akwa. Ndị uwe ojii were kpọrọ ya wụ obere nwa were kpọga onye nke ga-awụ ya ahụ tupu ha enye ya ndị olili, mana mgbe ahụ a na-atọpụ ya uwe oyi iji were wụ ya ahụ ka ha hụziri ngwongwo na ngwongwo nke jupụtara ya n'ukwu. Nnukwu ụjọ wee baa ha ahụ, nke a kpatara ha wee chọpụtazie na ọ bụ ọgwụ ike jupụtara ya n'ukwu. Ọ bụzikwa otu a ka ha si wee nwụchie nwaada na-akpa mkpamkpa, ya bụ na aka akparago ya nwa wee zeke udene. Ọ na-akọzi mmụọ chiri ya ọzọ n'akụkụ ndị uwe ojii. Ogbu onye akpa ntị were na-emezi ka ị mara na ihe kpatara anyị ji kwupụtara ụnụ ihe ndị a bụ ka nne na nna ọbụla na-enenyere ụmụ ha anya mgbe ọbụla mara ihe ha na-eme nakwa ebe ha nọ.
ọ kachakwazi ndị nke kpọnyere ụmụ ha mbimbi na be onye ọzọ. Ịnọtụkwa ala ị gage n'ebe ahụ ọ nọ hụ ya mara ka o si nọye, jụkwazi ese otu o siri eme. Ihe m ji ekwu otu a bụ obere nwatakịrị nke mere ihe nke a bụkwanụ mbimbi ka obi na be nwanne ya nwaanyị. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ, echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.